Ndị ba nche phone you. Agụpụ na agụpụ ụzọ na kwuru azịza ma dị ya n'ụsọ. Tata bụ n'ụbọchị nkwọ. Nkwọ bụrụ nkwọ. Anyị na-azụ ụbọchị tata bụ ụbọchị nkwọ ji akwọtara anyị ihe ọma. Mana o mere akụkọ ụbọchị tata bụ nkwọ ji wee bịa ka ị gee ya ntị. Ọ ga-epe mpe na ntị. Anyị na-achịchịtara gị tata bụ ụbọchị nkwọ na o nwere ihe mere taa na-emerọ na mbụ. O mere ihe mere na mbụ na-emerọ na mbụ. Maka gị nwa bụ onye ọnọdụ gị nwee ka o si wee dị. Maka na ihe na-eme mmadụ ji aba n'ọnọdụ dị iche iche bụ ịbịa fụ na ọnọdụ gị enwena ka ọ dị. Ị na-atinyekwuru onwe gị ka oge si wee na-enwe gị mwute na arụ. Ị na-abakwu n'ime onye akpatara na ịfụrụ ana onye a bido gbagharịba be dibịa. Ebe ọbụla afụrụ arụ ụlọ aja o jebe iju ese. Ebe ọbụla afụrụ akwụrụ kwako o yeje iju ese. Ọ na-akwụgharị n'elu na anị. Mana nga ndị onwere nchi wetara gị akụkọ onye a na-akpọ nwoke a dị papa akwara ya n'ume uchu St. Mama. Onwere na-akpọ St. Mama n'ume uchu ka m were papa St. Mama kọrọ gị akụkọ. Papa St. Mama dị 90 years. Eji ya na nke papa St. Mama mbọsị akwara papa St. Mama na 30 January 2026. 30 January 2026. N'ume uchu papa St. Mama Pharmaceutical. Ewere na-elele ije ụwa nwoke ahụ ebe ije ụwa ya na-egosi na screen. Abịa gosi ya na ije ụwa. Abịa gosi ka nne ya wee nwụnarị ya. Erewekwa gosikwe ka o si wee bịa njem. O were jekwa ebe o jiri igbo odibo. O were mechakwasị ebe a je mụọ ahịa amụọ. From eji ịmụ ahịa ihe na nleta mkpụrụ ka na-agwa gị ya. O mechaa o bido rebe rice and beans. O bido rebe rice and beans. Mechaa gbaba anya ba nnukwu moto mgbe ochie eji ebu ibu gbongworo mgbe ochie eji ebu ibu efu ebe a tụchara akpa rice ihe niile a na-agụrụ gị na bụ a na-ede iyi ome a na-ede omesịa nke kpenụrụ nkarịsịa bụ na o mesịrị abụkwa gosikwa ebe the man mechara nwee problem. Ọ bịa natakwa n'ụlọ o mejie bido jezụba ahịa azụ jezie na-akụ dị azụ akụ ya efu ya n'ụgbọ ebe ọ na-akụ azụ ọ na-ede iyi ome o everything ihe a wee deruzie mgbe o mechelu the man abịa na Onitsha Owure Road ebe a wee rụọ filling station na-abụ. That man na-arụ filling station na-abụ a emechakwa egosikwa ebe akụtusiri filling station na-abụ a kpochapụ ya. That man karịkwa ndụ. Egosigide egosi so many things nwoke a fụrụ n'ụwa. Egosi so many things that man fụrụ n'ụwa na 20 years ihe ọ fụrụ na ihe o jiri fụ ya na mgbe o ji wee mee mana o mechakwara n'ikpeazụ the man arụrụ ụlọ na fega ebe a bie na ihe niile ahụ nwoke ahụ gbagara na biznes niile ahụ ọ gbagara n'elu na Lagos. O mechara jee Lagos. Ihe niile ahụ ọ gbagara na ọrụ oyibo niile abụ nga ọ na-azụ onwe ya. Ihe ọ pụtara bụ ọ bụrụ ebe enyi nwere onye ka ọ ga-edina. Ebe ọ bụla onye iro si ga-enyibe ga-edinekwa na ebe ahụ Igbo so ebe ọ bụla onye iro si ka enyibe gị ịnọkwa na ebe ahụ pụta. Mana ọ bụ ya pụta ị na-eme ebe ọ bụla efu na-akwara ebe dibịa na ndị ya na-akwarịsị be ha gị na ha nwere the same problem. N'ụlọ nwere fọmatị oge iji anata gị nke iji pụta ime ihe nyibere gị kwuo na ịma ndị na o chukwu tata bụ ụbọchị nkwọ Chineke ya na-agọrọ ọfọ tata ndị enyi mechara n'ụbọchị tata ndị enyi mechara naanị ka anyị na-atọ Chukwu biko doo mee ka ha bilie n'ụra na onye ọbụla enyi bere udine na onye ahụ ejire gwuo na onye ọbụla efuru na-aga n'ụzọ na-efere moto aka na aka ebeta moto ego karịa onye kwụ na paakị. Ọkada kwụ ofu ebe na-akpa afọ ego ji kwụrụ ebe ahụ ma nke na-eje eje na-eburu gị na-aga n'iru maka o nwere ihe obu n'obi. Chineke biko bịa kwara aka n'ụsọ ụtụ a n'isi ụmụnne anyị ndị eji na-agbụ n'ụzọ dị iche iche. O nwere ndị eji ya na-agbụ ego, o nwere ndị eji ya na-agbụ ụmụ nwa, o nwere ndị eji ya na-agbụ ịnyanya, o nwere ndị eji ya na-agbụ dị iche iche agbụ okwu na ụka ogbu asaba ya ga nsogbu dị iche iche agbụ ihe ọbụla ji mmadụ na-agba na-enye mmadụ eri mmadụ nri na-arụ ihe ahụ efuru bịa bụ na mmadụ nọ na-agbụ. Chukwu biko doo o nwekwara nkesa eri anyị nri na-ahụ na ubia o nwekwara nkesa okwu eri m nri na-arụ ka e were wekwa aka na ụtọ atọ anyị na-agbụ. Chineke kwa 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 aka na ụtọ atọ anyị na-agbụ. Mana ndị agha tiri agbụ ha ji wee dị Chineke werekwa mmiri huru ha. O nwere ihe yiri Chukwu omume. Nwoke a gwara akụkọ ya kọbara akọcha ọ ka bụkwa big man. Ọ nwe ya bụkwa St. Mama ahụ.
onye nwụrụ mgbe ọ bụkwadịrị gị mma ịfụ ndị ọ na-eyi ahụ chetakwa na o mere mgbe ịdị otu a ejikwa na-emegide ogbenye maka ihe na o mere gịnị na ọ dịrị na gị mma ọ bụrụkwara na ọ dịrị gị mma ọ na-iji kọntaktị nwụrụ di gị nwụrụ iwe were kọntaktị nwụrụ wesị gị were emegide ogbenye anyị na-asị erula na ya megidekwa ego erula na megidekwa onye ahụ erula na megidekwa onye ahụ a na-eji ngozi Chukwu goziri mmadụ eji emegide onye ọzọ mgbe Chineke ga-anapụ gị ịga dị disappointed o mechie oge iru o mee gị ihere ụwa gị fụrụ ya ụwa gị ụwa saa ịpụta ị na-asị ọkụ ụwa dị ihe efuru ị na-eme ụmụ ogbenye taa ọ na-enye gị joy ọ dịghị ka iji ya gara ọhịa ahụ bụ afụfe eji ata ata ka ị na-ama na mkpọ na-egba na akpa na paakị nsogbu ihe enwe ka ị na-agba na mkpọ na paakị ichere mmadụ bụ Chukwu oke ịmadịzi eji si mmadụ abụ Chukwu ịmadịzi eji abịa mmadụ ma ya dịba na onye dịkwa ka ọ na-enwe ama ya ma anyị si na ya edinekwa nke enyi bara yo enyi anyị nga jọrọ njọ ya ma ndị na-ekwu yo enyi anyị nga jọrọ njọ ya ma ndị na-ekwu yo mana enyi anyị nga mara mma anyị edina ebe ahụ maka ihe ọma ka a na-enwe enwe ka ọ bụla ya adị mfe ihe ọma gịnị ka ị ga-akpụ ya ihe ọma atụrụ ihe ọma bịakwa were nzu ihe ọma bịa were nzu mmụọ nwe obodo a bụ mmụọ ezula azụ ọkụ okwu dị bunu na nzu bịa were asị ezu ha bịa gbara anyị ọgụ ndị ọbịa ekwe m bịa gbara anyị ọgụ rasị ọkịja bịa na bịa gbaa ọgụ ya na-ekwu ukwu ihe abụ ha na ya nweghị egwu apụọ na egwu ncharamanya arụsị niile atụrụ atụ n'uche bilieni ọrụ arụsị niile ndị ọmụ ndị dị iche iche tụpụ ọbara na ya nwabụ ebe ana m asị arụsị niile ahụ ya rụọ ọrụ bụ isi ya rụọ ọrụ na-egbuo mmadụ gbukọkọ mmadụ gbuo mmadụ ewere mara na ihe na-agwakwana mmadụ agwa buko ihe na anyị kwukọbara anyị sị na ọjị ka anyị ji n'aka wee sị na ọjị a ga-abụrụ anyị taa na anyị ga-atata narị isi ike ọgwụ oyi na ọgwụ ọfọ ekele egwu ka na-egwu ebuka na ọjị awakere chọọ otu ihe were waya ọ bụ na o mere onye nsi ya nke a gara aga nke m agakwana ọ bụ na o mere onye nsi nke a gara nke m agakwana si nke mmadụ agara nke m agana mana sị nke mmadụ ga nke ngakwa nke ụmụ ngakwa nke ikwu ngakwa nke ibe ngakwa mana onye sị na nke mmadụ ahịa aga nke ya ma ngana ndị ichie ṅụọ mmanya ụnụ ma eme ala dibịa ọmụọ na-agba afọ ihe niile ahụ efuji abụ ka ụwa na-adị ọ ya kpatara so many people nọ n'afụfụ taa onwe bụ ụdị ụlọ ụka ojebe ihe ọ bụla ị megidere wee megide mmadụ ubi agbawa ya ọnwụọ maka ya ọga ị ga-ekwupụta ya ahụ ị ga-egugide ya ụbọchị ikpe ga-abịa ọ bụrụ na ọ na-abụ onye nwụcha afụ ka ndị nwụ ya nga onye nwụcha afụ ka ndị nwụrụ anwụ na-adị ọ bụrụ na ọ bụ onye nwụcha afụ ka ndị nwụrụ anwụ conditions ha nọ chisaidị aha nwụrụ ụfọdụ ime ụlọ karịa iche were Chukwu kpacha anya wee zo ị na-ezuzu onye ya agbakakwa ihe ọchị nke a gbachakwa gbasa isi o kwanye anya atụrụ 1 2 3 4 5 ọgba 6 ya 3 6 ọ bụ oji ego ifo ya na ebe a eme gaa ga ere akọ aha yiri nwaanyị ahụ mechara ma anyị ngwanụ